ịmakwanu ka anyị si kwado ndị ufu obi ịmakwanu ka anyị si kwado ndị ọchị eze ịmakwanu ka mụ si kwado onye ajọ obi na makwanu ka anyị si kwado ndị obi abụọ ndị iwe dị n'obi ndị amụ dị n'eze mfefe na-efe onye ọchị eze onye ọtọ nga n'oke mfefe na-efe igwe onye amoosu mgbakwa ga-abịa ndị mgbatu akara aka mfefe na-efe ndị ọnụ na ndokwu ọnwa mfefe na-efe ndị ọdịka ụlọ abụlọ ọnwụ mfefe na-efe mfefe na-efe eweli ya ịmakwanu ka anyị si kwado onye ajọ obi ka nna ajọ ịmakwanu ka anyị si kwado onye ọchị eze ka nna ajọ ime ebe nsi abịa onye ajọ obi na onye obi akpọ ịmazi obodo nna akpọnye onye ọchọnga n'oko ewuchi m alịleligbo onye na-ata amụsụ unafugo onye amụsụ adị alarụkwa ụlọ anyasị elu uchichi onye amụsụ ga-efe ya leba elu ụtụtụ onye amụsụ anabazia mana ụtụtụ bụzi mgbe ndị mmadụ ji achọ ifefe a ga-eli mana elu na-efifie onye amụsụ amụrụ anya agụrụ ga-agụba ya n'enu ụwa oliba alịlị ka oge eligidezi na-efifie ọkwaba ngana malụ mana elu na-anyasị obinye wee kpaba nni mgbe ndị mmadụ ji alarụla ka amụsụ ji akpa nni alịlị eligwe nọ nya mmụsụ n'enu ụwa ka na-ekwu mana ọ bụrụ na maikabal amụsụ bi n'obodo alarụsigo maka ịmazụkwa na ebe nsi akpọnye n'enu ụwa onye obi akpọ ịmakwanu ka anyị si kwado onye ufu obi ịmakwanu ka anyị si kwado onye ọchị eze ịmakwanu ka anyị si kwado onye ajọ obi ịmakwanu ka mụ si kwado onye na-ata amụsụ ịmakwanu ka mụ si kwado onye osu imi ịmakwanu ka mụ si kwado onye ụjụ Olisadoo Onye Nwe Egwu mmanwụ kelee mmụọ ọbụla ijele na mmụọ adị azọ ọgbọ ụmụ ụwa na-azọ eze azọ ọgwụ na-amalụgo na anya dị afụ ntị anya fụrụ ntị ọbụla ruo belụsọ maọbụ anya anya olugegbe mana anya anya olugegbe n'enu ụwa ga-afụ mmụọ anya ịmaka mụ si kwado ịma ebe nsi abịa ịma ebe nna akpọnye onye ajọ obi gbamgba ga-abịa Olisadoo Onye Nwe Egwu ukwu Olisa kwadolu musimu bụla egede tibe ya ka oji bụlụ na nkịtị jelu zuo na afị udene maka ọsakusa liziogwu maka na n'enu ụwa ọgbabala anụ ọsọ okenye mụbazi igwu anị ọ bụrụzi aghụghọ ya ka oji wee bụlụ webu n'aka ojelikuola agụ nwa okwu Olisadoo egwu m n'ọgụ n'ilu so onye uche ga-awa ọtọ okwu Onye Nwe Egwu ewelu ga-egwu ya ọmụma agba nwannụnụ ewelu ufe asị m onye egwu na-achala n'oge so ogologo onye na-achụ nwugo jelubelu n'ọjị maka na eroplenu fenyie afịa n'ọbụzi salịbọ Onye Nwe Egwu Olisadoo basi Owere anyị esi Aba ekwulekwu Olisadoo basi Ụmụahịa anyị esi Abịa steeti na unu amalụgo na agha dị afọ ntị okwu juru nwata ọnụ
mana nwata mụma wee gba nkịtị maka gịnị ọrụ obodo ekwelugo na ọ na-eme maka anyị si kwado onye ukwu obi ime ebe nsi akpọnye onye ajọ obi maka anyị si kwado onye obi akpọ ime ebe nna adonye iruo onye otu maka mụsi wee kwado onye ajọ obi chukwu kere mụ na ọkwadoro m ọfụma ole n'ụwa fefe na-ebe mgbamgba na-abịa onye iwe dị n'obi onye ọchị eze onye ọchọ nga n'oko mgbamgba na-abịa ibu onye amosu fefe na-ebe fefe na-ebe fefe na-ebe fefe na-ebe Onye Egwu na-ebe na-ebe ọyọ mmanwụ na-ebecha ọ na-ebecha na Swiss ọ bụ onye ka na-achọ Chief Austin Ogochukwu ene ịmalụ Zakina Glory ọgba bọọlụ ego okpotokpo nwa onye ọzara na Nkanu West local gọọmenti n'Enugu steeti ka isi eje Chief Ezudo Zakina bụ onye udo na nke bụ GM Empire Investment Limited inwere isi ọnọdụ na Switzerland anyị nwere isi ọnọdụ ọzọ n'Enugu steeti importer and exporter of cars and tires ọkwa na Switzerland ka isi ebunatazila anyị ụgbọ Ogo Zakina onye kere n'otu mgbe bulugbo abịazie n'otu Ọnịcha do Zakina n'iru ibu ọlụ ọgba bọọlụ ego Zakina keneli m lọlọ Mrs. Jennifer Chisomude nwanyị ọma the brandis test ọmalịcha nwunye Ogochukwu ogolimala obi die ụmụ ụwa sizie n'oji ọgwụ anụ mana agwa n'ọbụ mma nwanyị ezi nwanyị dị ụkọ onye nụlụ ezi nwanyị golibe Zakina n'Europe ọga ịgba mebinigo ka ijebe Madrid ọ bụ onye ka nna achọ Chief Uchenna Nwangwudalọ Ayaka na Nando the Lord of Madrid Odogwu jelu Spain na Madrid Europe bili CEO Miobi Investment Limited importer and exporters of cars Ayaka onye ego onye ji moto mogo Ayaka n'Europe ọga ọkwọ real estate development iji kalịsịa anyị nwekwula Ayaka Bank Settlement Limited Chukwu Madrid Ayaka na Nando onye wele ego n'ibugo Ayaka ọdịda gị n'ọfịalarụ Chief Uchu Dalọ Nwangwu keneli m lọlọ Mrs. Nkechi Nwangwu Dalọ Madam Ego Igwe ọmalịcha ezi nwanyị dị ụkọ osodiemakụ bili Madam Ego Igwe na ị ga-adị ezigbo nwunye Uchu Dalọ mmanwụ Egwu Ekeneyi Olisadoo nọ na mmọnwụ ịgba mụ na-apịakwa ọ na-apịakwa na Madrid bụ Spain n'obodo Raul Maria ọ na-ebe n'isi onye echifigo na Madrid senior man Odogwu echi mkpọrọ m keneli Chief Ogbuefi Emeka Nwegwu Bigo ga-adị ọgwa ibu eze ogu eze nwanne wanụ n'ebe Luis Figo na Madrid Luis Figo na Paris Odogwu nwanyị Ụmụuji village n'ebe ọka Bigo echi pamakwanụ ka isi wee kwado Bigo kenelu ụmụ nwanne
Chief Onye Nwe Egwu, CEO Good News Fashion Limited, ọkwa na current line main market Onitsha ke na-achọ. Chief Onye Nwe Egwu Louis Figosi Mukene Ifemekwana Chief William Ifejika Ilord Odogwu Eze ego wanu n'ebe Nwadiani n'obibe ndị nwe egwu onye ego n'igade Ilord Eze Money Figosi Mukene High Chief Tochukwu nwe egwu nwanne Figo n'igade Chinyelugo nke izizi n'ebe ọka Odogwu n'igade Ifemenaika na-ekwu n'egwu Figosi Mukene Eze Chinyelugo n'Ọka North Chief Nonso Agbata Inalu Morocco Bili Ajezie na Casablanca Morocco ebe na-achụ aka Pope Onye Ọcha Bili Nwachi na-agbalụ ọgụ nke izizi n'ebe ọka Oyumuchi Village Olumekene Onye Ọcha Pope na Morocco Figosi Mukene Ifemekwana n'ụwa ọgaranya n'igade Ịmaka anyị si kwado onye ukwu obi Ịma ebe nsi akpọnye onye ajọ obi Ịmaka anyị si kwado onye obi akpọ Ịma ebe nna adonye iruo onye otu Ịmaka musi wekwado onye ajọ obi Chukwu kere mụ na ọkwadoro m ọfụma ole n'ụwa Fefenebe ngwa na-abịa onye iwe dị n'obi onye ọchị eze onye ọchọ nga n'oko ngwa na-abịa Igwe onye amosu Fefenebe Mmọnwụ egwu n'ebe Ka anyị na-agbazie Paris obodo Sudan ka mụ na-eje ka nkene onye nwere ego ezi nwa abajelu Paris pasa Ime ebe nna akpọnye Itemobi ka na-eje ka zutezie High Chief Ikemefula Nwaọnụ ọha Akipụ eze Akijelipue na Europe Akipulu na Aba Akisi Akanu Itemeje Ezi nwa Abia State Ikemefula ọnụ ọha Akipụ eze Odogwu Aki ịnụkwara ụka mụ kpaịrị If you bend down Aki you go see Aba Aki kenere m ụlọ ụlọ Mrs. Eberechukwu ọnụ ọha Eberechukwu meli Ikemefuna ezi nwanyị mela gị Akipụ eze akwụsị m buli gbajebe Europe ka anyị naba na Italy ka anyị kenezie your junior brother na nwanne tọrọ nwanne n'ụwa olifọrọ ya nni Chief Elendu ọnụ ọha Bili Boboloki Odogwu onye nnukwu ego n'Italo Kijelu Bili onye nwere ego nwanne Akipụ eze Olisadoo nọ na mmanwụ Aki ọkwụsị mụ kenezie nwanne nwanyị Ifemena nwa bụ mma ọnụ ọha Ada n'igade ọkwa gị bụ oyi oke nsili Aki si mụ kenunu Ịma ebe nsi abịa Ịma ebe nna akpọnye Ịmakwara ka mụ si kwado ka anyị nabazie agụrụ nwa agụ N'agụrụ adịzi Igbo atọ aja onye ọbụla dịzi obidenti Chief Kenechukwu Philip Obi Obolo nọmba 1 General Nekenemi Ejimudo Odogwu onye nnukwu oche gburugburu Keneli m lọlọyi lọlọ Misisi Adaobi Obi Adanisi n'Obi
weje n'obibili nne m ụlọ ọrabili ọmalịcha nwunye okoro kenoporo isi ka kenoporo dị sinio ịgbam keneli honorable chief Tochukwu Obinadu onye ọcha odogwu bili obere nwanne isi bụ kenei ekeneze n'ọbụ igwe Tochukwu na-adọgbu senior man ọmaka ga-emeli ito nwanyị agụrụ nwagụ esikwa mgbe okporo wee kpọnyezie n'alaba ka nkenezie ejima n'okporo na Dadiopa Sata bụ ofu chief Ifeanyi Chukwu Obinigadi okporo na the blessing ọgaranya n'igadi onye ọma Dadiopa Sata nwanyị agụrụ nwagụ ejimụdọ onye ebula egwu ebugo bamakwanụ Kamsi Kwado ịgba mụ na-akwụyalị ka nnaba n'ụgbọrụ m ka njekene nwa nwekụ ma nọ ịmalụto na mụ nchi nwata etogo na nwagali ije ebugo eze nwata n'ụmụolumu ọgaranya too na mụ nchi wise mugu ọkwa Hausa mesili wele efi alaki wee bịazie n'ime aza wee na-ada gbagam webele nwa ijelu Thailand wee bulike nata Olisadoo Onye ọgaranya too na mụ chi ka nnaba na pele n'obodo Brazil ka nkene ezigbo onye ụmụolumu ịgbamụ kpọrọ onye ọcha mbeke chief Amobi Nweku Manọ ife emekwanaghi mbeke nwanne Olisadoo nwanne mmadụ n'oyi ọma mbara ka isi eje onye ọcha bekee nwanne too na mụ nchi ọka ndị ọga isi naija wee kpọnye pele bulike wee nata Igbo ọgaranya nwanne too ifeme na yone n'ụwa Amobi Nweke ịmakwanụ ka anyị si kwado ndị ụfụ obi ịmakwanụ ka anyị si kwado ndị ọchị eze ịmakwanụ ka mụ si kwado onye ajọ obi unu amakwanụ ka anyị si kwado ndị obi abụọ Igba mebinie Igba mụ nwere ukwu na-eje ije Igba mejeluzie batazie Switzerland n'Europe mara ya onye ka nna chee ụkpaka gbagburu enyi na Swiss ụkpaka bamakwanụ Kamsi Kwado chief Chinedu Okeke na ga-adị ịmalụ homeboy bụ onye Isuọfịa Chifu Eze Omogo bụ onye ọzala n'Isuọfịa mmanwụ egwu nọ na-ebecha ụkpaka na-egbagburu enyi ụfọdụ jelu zabazi Eze Omogo mana fee chiri echichi ụfọdụ zara Eze Omogo maka na homeboy zara ya abịazie na n'Igbo Eze Omogo dịzi rampart mana Eze Omogo anyị na-akpọ bụ onye Isuọfịa onye ochilechi Chifu Eze Omogo kelele m lọlọ misisi Chinechere m Okeke nwanyị ọma Adeji eje mba ọgụmụchu Kamsi eje Eze Omogo si mụ keneyi osodiemakụ nwanyị ọma ezi nwanyị dị ụkọ homeboy golibe maka na ọnụ ahịa karịrị ubi Olisadoo nọ na mmanwụ Igba mụ na-ejegharị ọ na-ejegharị na Paris bụ obodo Sudan n'Europe na France ka ị marụkwa ka nkene nwanne m ifeadịadị ka nwanne Chief Chidubeme Ebeniza ụzọ dị mma Bishop ịmara ya ka ntata nwa aja akwụnikongivu elede onye nwere ego n'uru ego were zunako Iyoma Mbala
mụ na-akpọghị odogwuchelu France wee bili ụgbọ amalaeze dike kpọta igwe na Paris ụkọchukwu kotu ọnwa ọgaranya onye bụla ebu ka ntata nwaja isi m debe Mandela ka m ga-ekene ya ọyọ ịmalụ Honorable Chief Honorable Anayo Francis Nnamani eze kwechewa onye Amagunze nwa mụrụ na mma na Amagunze na Nkanu East Enugu steeti ndị ọma ọgaranya onye bụla ebu ọkwọli founder na Dammeris Friends Club ọkwọ treasurer Dammeris Friends Club na Western Cape South Africa ndị ọma obodo Mandela eze kweche ịnata anyị ga-eje eze na Ngenuvu Village Umunevo Amagunze ka ntata onye zunaka si mukene ka anyị na-aba na Israel Europe ka nneje ịma na akọmajidakụ ụmụ ogbenye golie onye ka na-achọ Chief Leonard Akachukwu ụzọ Ogbuefi akụri n'obi onye ọcha ọzọ dị ebube n'isalile n'Ọkịja ọzọ Chinyere nwa Akụobi onye ga-adịrị m ọkwa nke bụ akọmajidela akụ ụmụ ogbenye amụrịba Ogbuefi ugo na-abụ odogwu n'Ọkịja n'ohere egwu biko keneli m lọlọ Mrs. Ifeoma ụzọ ọmalịcha ochie eze nwanyị ezigbo nwunye dịka Konobio ezine Princess Jessica Chioma ụzọ Adakụ Obi ezinne mụrụ ezi nwa ezinne mụrụ Prince Powell Izichukwu ụzọ eze nne ya nke ọnụmajolo Olisadoo Onye onye ọcha ụnyami na Europe bamakwanụ Kamsi Kwado Igba mụ na-ejegharị ọ na-achọ work and job ọlụọ olie ọgaranya nwalolo n'Azịa Chief Izuchukwu emewulu n'Igade work and job na United Emirates ọgaranya ọlụọ olie na Dubai onye na-eme ọgọ ọlụọ olie onye lụrụ ọlụ geli onye nọrọ nkịtị n'ụwa oyimụnne ga-atakoluzi ọlụọ olie isi m kenezie ndị ọhịa eke maka na ịma na oyi lụlụ nọ anya bụ ọhịa dozi nwanne Chief Chukwu nọ nso mgbe na bụ odogwu Ngwachukwu kwelu ndị ọzọ obodo na-ekwusigo ọgaranya n'Igade ọlụ olie si m kene Ifemenayo ma ncha Ngwachukwu kwelu ndị ọzọ obodo onwere ife a ga-etinyelu fada na but onye ekwusigo ime ebe nsi abịa ime ebe anyị na-akpọnye ama ọkpara ka anyị na-eje ka anyị zute onye bụla ebu ọgaranya Chief Ogwudili nwa nkwọrị ga-adị Ifemenayo ma ncha ọ zụrụ ụmụ ogbenye mpa ọkpata ozuo ọra nke izizi na-ama ọkpara Olisadoo Onye Nwe Egwu na-ebecha ọlụ olie simukene onwere ife a ga-etinyelu fada na but odogwu n'ime nwere ife Igba mụ na-ejegharị ka anyị n'ebe Enugu steeti ka nkene onye na-eme ọgọ Igba mụ kene $1,000 Chief Ifeanyi Chukwu Kinsili odogwu na 042 $1,000 ọgaranya n'Igade onye Enugu n'ibuteli ike ọlụ olie simukeneyi waka job n'Emirate onwere ife a ga-etinyelu fada na bụ ọga ndị ọga ịmakwanụ ka anyị si kwado
ndị ufu obi ịmakwanụ ka anyị si kwado ndị ọchị eze ịmakwanụ ka mụ si kwado onye ajọ obi unu amakwanụ ka anyị si kwado ndị obi akpọ inwe ebe nna akpọnye Pasi Owere anyị esi aba mmọnwụ egwu nọ n'ebe azịa ka na-eje ka ilue n'ụmụ ụdị ọkpara ka ịchọba akụdọnụ n'Emirate Chuma onye bụla egwu ka nchoje Sensini Eshi Apoloni obele nwa jele Emirate webulike we nata esi nwa ọgbabọọla ego ife mena Chukwu Mokoye Eshi Apoloni odogwu ọkwa na Seme broda n'otu Ọnịcha ka isi wepanye Onye Nwe Egwu na-ekene Apo Sensini odogwu ịgbanwụ na-eje ka anyị naba Aguleri igwe ezuru ka na-eje ka m kenezi onye bụla egwu Chief Udoka Nwudebu n'odogwu Getrich Omogo Getrich onye nwere ego ife mekwa naị ọma mboro Nwudebunu odogwu jele Emirate jezie Malaysia bulike wee nata a na-azụ eze azọ Getrich onye nwere ego ịgbamụ na-ejegharị ọ bụ onye ka na-achọ okiri ala gwa bụ onye nwere ego ịgbamụ kenere Nwe Ejike Chief Christian Nwe Ejike ga-adị okiri onwe ala gwa onye mwa na-evili n'ime Eziagụlụ okiri pụta onye Aguleri onye nwere ego ka nnaba n'Eziama mmakwa Agụnese omele enyi ọ bụ onye ka na-achọ Chief Kennedy Jonathan Okoye ezi nwa Ndubeze Anụpụta Okoye Maria ọnụ abụchi ọgaranya n'ibugo onye bụla egwu ebugo bamakwanụ ka isi wee kwado Ngwachukwu kwelu Nwokoye onye nwere ego ọnụ abụchi Chukwu sili n'ịga enwe ego ọnụ abụchi Chukwu sili n'ịga abụ ọgaranya unu afụgo ọnụ mmadụ n'ọbụrụ ọnụ Chukwu ife Chukwu kwuru na ọ ga-eme ma ebe a isi abịa Chairman CEO High Life NG Limited ọnụ abụchi ọkwa ngwali na anyị ga-eme ife siri ike ụmụ ụwa wee kweluzie na mmọnwụ nọ na-agba J-Boy biko keneli m lọlọ Mrs. Chidimma Kalisto Okoye ọmalịcha nwa ada ndị Igbo jebeli n'Agụnese ife Chukwu jikọrọ ọnụ n'elu ụwa ọ bụ onye ga-atọghesi ọnụ abụchi onwe onye ọgụ ọgaranya na-ega adị ịmakwanụ ka anyị si kwado ndị ufu obi ịmakwanụ ka anyị si kwado ndị ọchị eze ịmakwanụ ka mụ si kwado onye ajọ obi unu amakwanụ ka anyị si kwado ndị obi abụọ ịgbabụ na-eje Cyprus ọ na-achọ n'onye ka nkene karịsịa nwa bụla ọgaranya na nnochi Chief Kelechi Caleb Mba na ibu dike tụla alịlị eti ọsọ n'obodo ife mekwana okpotokpo nwa bili mmọnwụ na-agụ ọrụ na beta n'ụwa Caleb Mba karịsịa nwa ịnụ na fefe na-efe karịsịa nwa n'Igbo ịnụ na mgbamgba na-abịa ezi nwa isu ochi n'ụmụnne ochi karịsịa gaba n'iru ife mena nwanne njem ọnụ na nnachi ogwe
ife mekwana okwu Chukwu Okoye Odogwu Gamalinu 20 ọgaranya na Russia Chief Ugonya tubelu nke izizi na nnachi Odogwu ọgaranya Oliego bịa Okoye Odogwu jelu na China bulike wenata Igbo do na-agbanye sinima oyi na-atụ mba na Chinkezioe oyi na-atụ mba na Vietnam Odogwu oyi ijelu wee tụọ na Russia nwanyị ụmụnachi bamakwanụ ka isi kwado ịmakwanụ ka anyị si kwado ndị ụfụ obi ịmakwanụ ka anyị si kwado ndị ọjị eze ịmakwanụ ka mụ si kwado onye ajọ obi na amakwanụ ka anyị si kwado ndị obi abụọ ndị iwe dị n'obi ndị amụọ dị n'eze mfefe na-efe onye ọchị eze onye ọkọ nga n'ogo mfefe na-efe igwe onye amoosu mgbakwa ga-abịa ndị mgbatụ akara aka mfefe na-efe ndị ọnọ na ndofu ọnwa mfefe na-efe ndị ọdịka ụlọ abụla ọnwụ mfefe na-efe mfefe na-efe